Nsu nwoke na nsu nwaanyị enweghọ. Nsụka. Isi na onweghọ. Nsụka. Gịnị ka eji ekpere na-abụkwatu na Jeriko? Mgbidi. Ụkwụ na-asụ mmanụ ka a na-akpọ gịnị? Nkanụ. Ọha pụrụ n'ọfịa bụ ọha gịnị? Ọhafịa. Njikọ na nkewa, kedu nke ka mma? Njikọ ọka. Isi. Njikọ ọka. Aha onye na-eyi eyi bụrụ oyi, aha onye na-alụ alụ abụrụ. Ọlụ. Isi na aha onye na-alụ alụ bụ. Ọlụ. Ọkwa maka na ogbenye afọ ihe ọ ga-asị na ọya mere o ji wee bụrụ ogbenye, ya mere o ji wee zabazie. Aya melụ m. Jee nzukọ ka ikwuru ọnụ gị maka na egwu raa. Ekwusigo. Isi na egwu raa. Ekwusigo. Ide bụ ide, mana ọnwụ mana ndụ, maka na ide nwa enyi ya na mmiri ọbụlụ. Ide mmiri. Ide nwa enikwa anya ya na ana ọbụlụ. Ide anị. Etinye mba na mba atọ, ọ bụrụ mba gịnị? Mba anọ. Obodo e nwere ide anọ, ofu ide nwa, obodo ahụ enweziri ide ole? Ide atọ. Nwa a mụrụ ụbọchị a na-akọ ji abụrụgo ọgbọ gịnị? Ọgbọ ji. Ọkwa nze mụrụ ndị isi dị mma, mụkwa ndị isi adịghị mma, mana ha niile bụ. Ụmụ nze. Isi na ha niile bụ. Ụmụ nze. Ebe mmadụ si aga ezi n'ifite bụ. Ezi n'ifite. Arọbinagụ mee donation n'ụlọ ụka, ndị ụka kpọzie anya gịnị? Arọchukwu. Ọkwa ebe a na-enweghị igbo nta ekwesịghị inwe. Igbo ukwu. Ebee ka mụ na family m bi? Igbo ukwu ka unu bi. Ee, ịdị sure? Igbo ukwu ka unu bi. Kedu ka unu si nwa na igbo ukwu ka unu bi? Agwara gị ya amarọ. Ị chọrọ ịmụ ihe dị iche na ụmụ eze ala na ụmụ eze ala? Ehe na. Jee na Facebook ma na YouTube dị na phone gị. Follow the Miss Igbo Comedy ka ikwelu na fiọfịa agalaga ọnụ. Ọzọkwa. Jee na Facebook ma na YouTube dị na phone gị. Follow the Miss Igbo Comedy ka ikwelu na fiọfịa agalaga ọnụ.